possess it. No devil shall remain in this family anymore. No authorities of hell shall remain in this family anymore. Thank you, the Holy Spirit. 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 Derekoto Sanga. Maragadaga. Yes, Radodos. Let the devil disappear in this family. We are fighting a great battle. Holy Ghost, take over. Holy Ghost, take over. Father, please let your yeah. Eji m ọnụ gbogbo. This is the calabash. This is the calabash thing. It's my son ji ya gwupuo ya kịta. O ji shovel mgba wee gwupuo iki ya. Ife ụnụ na-agabiga for years. Yeah. Even na-agabiga for years. When I comes, my knife chaba red. Mbulu nwanne ya pụta ọchaba nwanne red. Ebe ọ bụla ọ da, ịma na ebe a ka e niri ụnụ. Egwu a yakwa wepụta ya na telivishọn. Ee, bubia nna, bubia otu a. Yes. Omiga. Ee, nọbịa, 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 nọbịa. Nnukwu ọkụ, nọbịa, nọbịa, kwuru bịa pụtawa. Efefe akechi. Una afefe akechi. Ahụ na-eme n'obodo a, nkechi kọ kechi onye ọbụla. The evil people. Kama na m gwara ụnụ sị ụnụ mmechaa ụnụ ife m ga-agwa ụnụ there's only one power and there's only one God. Ka anyị tọghepụfa. Let we lose our brother and six that where they tied them for many years. See what they do. Ngwongwo na ngwongwo. Ifu ayọms agbara ya ọfụma. In the name of Jesus, every devil bow. Jesus is above you. You that doing chance and buried in people's family, I am coming for you. I will deal with them as my Father has promised me, and to destroy every satanic agents and the foundation of Satan. Look at what they do. Waka esi wee kpabia ọbacha were ayọ ngwadocha ya ọkụ. Hey! Ọ gịnị wee pidova na ana wee pinodova. Ah, Jesus, Jesus, deliver the people of God. Thank you, Jesus. Anyị emebisie ikefa. Anyị emebisie n'aha Jizọs. Ọgwụkwana n'aha Jizọs. Thank you, Jesus. You are free in the name of Jesus. Thank you, Lord.